Ajo mmadụ ilesi gị moto moto ya dị n'okwu ezigbo mmadụ ilesi gị moto ibulu moto ịnọbazie ajo mmadụ etunatala gị ngwa abịa abịa ahụ ya dị n'okwu ajo mmadụ ibu na-etele gị kontena ya dị n'okwu ezigbo mmadụ ibu na-etele gị kontena iwele nwa yi mepe ya ibulu ngwa afịa gị janwe ezigbo afịa ajo mmadụ etunatala gị kontena imepe kontena janwe bulu ụgwọ abụrụ ụwa chọrọ ife dị mma ife dị ọra mma ụwa na-achọ obodo amụgo nnukwu nwa obodo amụgo nwa ka nwa ife dị ọra mma ụwa na-achọ obodo amụgo nnukwu nwa obodo amụgo nwa ka nwa
Ezigbote ngwa mmibe anyị bụ na ahụ ya na-agbata daba UDEVI OBIORAH m na-ezi agụ ya na anyị na-eli a na-akwatakata enwere trọk kwata na ọzọ ya bụ ihe ri na-agụ tipa ụnụ ahụrụ a na-ejere trọk kwata nke ekwo ude wesịrị emekwa n'ime mgbe ya hụrụ bụ ka iru anya ọnụ ga anyị abụọ ụgwọ kwatara nwa agbagọrọ anya wepụtara 5 katọn 5 katọn aka ha lụrụ na mbụ wepụtara ewu na mbụ ewu na mbụ wepụtara ma mma ụrụ da asị na ọbụla mụwụla nga na-ewu na anọ matara ọkụkụ na mbụ mma aka na ọmata ọkụkụ na mbụ obere ụbọchị ụbụta gba nkụta ọkụkụ onye nwetara nkụta na nkụta anyị nọrụrụ ekita ma nọpụta mgbede o nwere moto pụta ọzọ n'olili ka ọ kara ụnụ nwere aka gị tu ya jiri ma rọba ma ite igwe ma ọba ite igwe ma akpezi na igwe o nwere nwe na-akpatara ọnụ ọha ọ dị ka nsị makwasị ya na anyị na-eme ekwe na-eme ya ụgasị otula nwude ya ụkwa na gwana imesi n'iko mmiri ọ na-agwa gị gị hwawa nna gị ka ịhwawa nne gị ịgbatụwana gị ịmanye ji agwa ịgwa na mmadụ nọrịda ndụ ma nọtọ mbụ nna obodo niile aja agwa akwasị ya ike nna gị bụ gọvanọ o mewe gọvanọ anyị agwa ya na gọvanọ ezi agwa gwara onye bụrụ onye chi ezi agwara agwa ya na gọvanọ n'ọchịwo tọ nna gị bụ gọvanọ ịmanye ya agwa nna gị kwa ya anyị na-enewere onye ọzọ anyị na-arụ onye ọzọ mgba owu nna nwa mmabara zụta anya na ọganya dị abalị n'ọganya dị elu ewu ihe ọdịwa mere bụ ihe ọdịwa nwoke na nwa ya nkere ọmụ unu gaa n'iru mmadụ ga ha n'azụ ndị mmadụ ọgụ ndị mmadụ ka ọ bụ o nwetara be gị so o nyere mmiri ndị isi Igbo bịa Igbo bụ otu ọtụ ihe na ọ dị na bụrụ Igbo onye Igbo ude mewetara o nyere iwu ude asema anaghị mmadụ Udumatani ndị na-anọ n'ibra agwa ndị mmadụ ndị Igbo mara ndị mmadụ ndị Igbo mara ihe na agwa ada ọ dịgo mma ọ nwetara be gị so nyere mmiri ndị isi Igbo bịa Udumatani na-ejo onye polisi ara dike na-eme mpete ejele dị mkpụrụ ara dike na-eme mpete ejele dị mkpụrụ wáyé kan ní ìdò tí ń kalẹ̀ ìtàgégo ní ìlú ọmọ ààrẹ mi kẹ́ náà mẹ́mọ́ ọ̀gbẹ̀gbẹ̀ nínú mẹ́rin. wáyé kan ní ìdíje ìgbòdà ọwọ́ àbúrò yẹn. One day, dear man, you can go on the Jabba. Obalon, on you know, you can go on the Jabba. Yes, I don't want my mouth. I don't want to get like almost one. We want my teach. Wabona madi kale malo nyanti we ya nya wani wakani di do goda haro di kana mama aluse go monna
go one nama. Onye wo wo wo. Kerana si boye gumma poto. Ono da rogoda. Bokos. Hey. Ayi. Ubasinachi dele monama. Ubasinachi dele monama. Ubonya namo. Nyako dele monama. Uba kasika ike bezengeke. Mwadu ba. Ubi netili megubaju. Wazami bi menemu. Osino nemele mane bataisi. Obara kiti. Yuna kere bonade. Obara kiti yo. Obana tomo go. Obana tomo go. Sira ka wa yo bosirika. Biko ajigide go 5:30 na ko de mama no so ko sere. Baba na meji. Eje boka. Oba. Dia bicara. Alo si mama. Iga mo dia. Dia ma kangoi. Iba lozu papai. Kemwe bu 1,000. Kemwe 2,000. Kemwe mene 3,000. Uzu leko kuko. Oye huboku. Ubokwa baraji. Oya pa amu. Namu gale gugulu. Ugotima lezo. Wana bolo. Oji moto bani misa. Mana zungu. Ugi bijoma na million. Ugotima lezo. Obazi wana bolo. Ubi ali moto nista. Wana bolo adigoze ugotima lebe. CEO, running your tellers. Yes. Mono buy a meta. Ima roba, roba na muna palma, palma gwe gweta. Only with ladies. Only to me with you, wala lele now. God bless you. Yakale. We don't say 1,000 here. I will drop on here. I'll change it to Nugo. Amana Dike.
Ubasinachi one number.
poison. Game Obio, Choco, what an ego. Chance anyone, he don't want Bobu, he won't money, Nika, when he had to run ego. Money never knew my mother, over the motor, Nata. We don't know it. Well, I'm also my friend, I'm buying more on the mouth.
Ubasinachi for life. Ubasinachi I say now for life. I know it's forever. Ubasinachi.
What you want to many more go, the CEO. When you meet your tenants, everyone can tell you that's a cable. When you go to Rio, Makatibu, Abune Imebu. Makatibu, Abune Imebu. The CEO, Prince and Princess, where go tell her, Doma, Ubane for Naya, Ubane for Naya. Chippy Manan one watch. When I yaku, in my favor, in yaku one number. The CEO.
Ubasinachi
abaye awanje balmotamba bolu aba tura nana kaibi abanu lonu aba tura nana kaibi abanu lonu bamamo ne bamu ne ekulu ni walo ne ekulu ni weli ne bona bago fani malo ibebu egbe made kan ma huma ya chada gode ni ne mu oche mi ebu bago fani malo ba ne ekulu ni walo ne ekulu ni weli ne bona bago fani malo ibebu egbe
wolu gegu mbe jele bia uda na mana wane uda kwesilie mbe yele ba ke ba mamu kana ne ba wa chogo kona dalum
abụghị ebe a. Ka ezi na-azụ ike ebe a.
I pray una mbobia. Ndị nọ n'etiti anyị bụ ndị ọga anyị na mmaja ịwadele ya bụ ọtụtụ ugwu ka aja tụtara anyị ọ ji ewu na mbawabịa ọ ji bisi afọ na mbọbịa kata na mbụ What is the 4,000 with the cut on now? So, can you never remember? I'm not done. Never know that I have one market for you. Look at you. No, my man. Oh, because you're not good. That's not good. No, they do. Agba na si aba. Fana eme video, ebe na efe ka na agba ọsọ, ndị a na-emesi video. Ebe igi. Gate. Nna ụgbọazị a, fana eme video, eme video fa walu. Mana ezo. Ịghọtago. Gosi anyị. Ife dị mmadụ. Mana ezo. Ụgbọazị na-achị nwa ebe anyị. Etukwana m. A na-apụta ka anyị nọ ya ọnwụ. Mana ezo.